Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ekene ekene onye ọma ndị ọzọ demedeme. Anyị na-ewetara unu ihe ọmụmụ ọzọ nke si na ọwa ozi Igbo Language ejebe akpọtụ, ebe ọ na-akpọtụ akpọtụ dịka o si metụta amụmamụ asụsụ Igbo. Ngwa, ọ ga-amasị m ka ị tọọ ntị n'ala ka ị nụ isiokwu eji mee isi akụkọ tata. Anyị na-eleba anya n'ihe edere dịka ị na-ahụ n'ụgbọ ojii maọbụ ụgbọ ọcha, nke ọ bụla ọ sọrọ gị ga-akpọ ya. Ihe anyị ma na ụgbọ anyị na-ewetara gị ihe metụtara mkpụrụ edemede asụsụ Igbo nke nwa bekee kpọrọ alphabet maọbụ alphabetical system of writing. N'ezie, abịa n'asụsụ Igbo, e nwekwara mkpụrụ edemede maọbụ mkpụrụ asụsụ maọbụkwanụ mkpụrụ ụda asụsụ ndị eji emebepụta maọbụkwanụ ekepụta mkpụrụ okwu ndị ahụ dịgasị n'iche n'iche. Ọ ga-abịa a ga-abịa kịta ka anyị nọkọ ọnụ wee nyụkọ mamịrị a ọnụ ka o wee gbọọ ụfụfụ. Dịka anyị kwuburu na mbụ, anyị sị na abịdịị Igbo dị 36 n'ọnụọgụgụ. Abịdịị Igbo dị 36 n'ọnụọgụgụ. E mere ka anyị mata n'olu bekee that the Igbo alphabets are 36 in number. Igbo alphabets are 36 in number. N'ezie, ọ bụrụ ihe na-aga n'asụsụ Igbo na-aga n'asụsụ ndị ọzọ, nke ga-eme ka anyị gbadosi ụkwụ ike n'ihe na-eme n'asụsụ Igbo, tụmadị ka o si wee dị n'asụsụ Igbo. Anyị ga-abịa kịta ka anyị gụpụta ya, mara ka esi akpọpụta ụda ndị a ndị dị na ụgbọ ihe ndetu. Nke a bụ a, nke a bụ a, nke a bụ b, b, nke a bụ ch, ch, nke a bụ d, d, nke a bụ e, e, nke a bụ, nke a bụ g, nke a gwe, gwe, nke a ghe, nke a bụ ghe, ghe, nke a bụ gwe, gwe, nke a bụ he, he, nke a bụ i, nke a i, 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 nke a bụ je, je, nke a bụ ke, ke, nke a bụ kpe, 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 nke a bụ kwe, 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 nke a bụ le, le, nke a me, me, nke a bụ ne, ne, nke a nwe, nwe, nke a bụ nye, nye, nke a ka na-akpọ ṅ, ṅ, dịka ṅụọ, ṅụrụ, ṅ, ṅụ, nke a bụ o, o, nke a ọ, ọ. Ndị iche dịrị ha na-abụ na nke a bụ ntụpọ n'okpuru, nke a eburo ya mere nke a bụ ji bụrụ o, nke a bụrụ ọ. Nke a ka na-akpọ p, p, nke a bụ r, r, nke a bụ s, nke a sh, t, nke a bụ u, u, nke a bụ ụ, u, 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 ụ, u, ụ, nke a bụ v, v, nke a bụ w, w, nke a bụ y, y, nke a bụ z. Ka a bịa gụọ ya dịka a na-agụ egwu: A, B, C, D, E, F, Y, B, G, H, W, H, I, I, J, K, P, Q, L, M, N, W, N, Ṅ, U, Ọ, P, R, S, Sh, T, U, U, V, W, Y, Z. Abịa na asụsụ Igbo, abịdịị Igbo kewara onwe ya ụzọ abụọ, mana ka o si dị taa, anyị ga-arapụ ya n'ebe anyị jedoro, maka na ebe ọkụ nyụrụ ka na-eme gịnị ka na-awụsị ọwara. Ebu m n'uche na ihe ndị anyị mụrụ taa makwa na ihe ndị anyị kụziri taa na o doro anya. Ndewonu.